Matthias, onye investigation. Ngwana ka anyị mee investigation about you. Onye omenani Igbo. Omenani bụ ụzọ eziokwu. Ngwa ka anyị gbakọzie anụ. Ka anyị bido na investigate ye gị. Ndị niile anyị ma ị na-eme. Ịkpọrọ omenani. Ya na ihe iji wee na-anụsi ụka ọgụ. No ụka cause problem. Ndị isi ojii. Ụka cause problem. Ndị Afrịka. Ụka bụ problem. Ndị Igbo. Ụka bụ ihe merụ na Igbo agara n'iru. Ngwa ka m jụọ gị. Matthias. Ndị Igbo one, ndị isi ojii one na mba ofesi. Ịmaso ndị ọcha arụ plane. Ịmaso ndị ọcha eme ọfụma. Ịmaso ndị ọcha arụ moto. Ịma ndị ọcha mechara employ na company ha. Ịma so ndị ọcha na manufacture some certain things anụwa bụ ihe anyị na-eyuzu anyị ji enyere ndụ aka. Matthias, omenani bụ ụzọ eziokwu n'ebe ị nọ, mana ị na-atụ ntụ ọnụ. Iche na ịgọ ọjị bụ isi, iche na ịnya aka n'onu bụ n'ime omenani, iche na ikpu okpu mmemme bụ na ị na-eme omenani. Matthias, mmadụ one na ndị na-eme omenani Igbo, mmadụ one na ndị igwe anyị na ani Igbo bụ ihe ga-agba gị aka ebe si ihe ị na-eme na ezigbote omenani ka ị na-eme. By so doing that na ha na-endorse gị ka ị bịa yeru ha aka hazie ihe a na-akpọ omenani. Omenani bụ ụzọ eziokwu, akwa ihe si na ị na-eme. Ngwa ka anyị gbakọọ ka anyị maa ma iji eziokwu aga. Matthias, iji eziokwu aga, ị na-agba ndị ụka mgba. Ị na ndị ụka bụ the problem. Ịkpọrọ Baịbụl ọkụ. Ngwanụ, since ị mewere ya, mmadụ one bụ ndị ụka ka ị convert go bụ ndị isi ụka. All the religious leaders bụ ndị fada anyị, bụ ndị pastors anyị, bụ ndị evangelist anyị, bụ ndị prophet anyị, bụ ndị prophetess anyị. Matthias, omenani Igbo ka ị na-eme, mana ị na-aka ụka. Itili nke gị na Sunday, mana ị na-eme omenani Igbo. A na-abịa enye onyinye, a na-akpụta gị ewu, a na-akpụta gị ji, a na-akpụta gị ọkụkọ, a na-ebute gị akpa rice. Matthias, ị bụ nwa dibịa. Matthias, ị bụ arụsị. Matthias, ị bụ onye ụkọchukwu. Matthias, ị sị na ihe iji ana ihe ndị ahụ niile bụ ka ị wee na-enyere ụmụ ogbenye aka. Ngwa nke n'iyi na-ewero nke so gị anabe gị. Nke n'iyi na-ewero nke ị na-esutu ọnụ. Matthias, ị sị na ndị ụka bụ the problem. But I bet you, and I beat my chest, that na ewero ndị dị more productive ka ndị Roman Catholic Church. Ewoho ndị ma ihe ha na-eme, ewoho ndị so weta employment n'obodo a, ewoho ndị so weta technology n'obodo a na-abụrụ ndị ụka. Jee chekie ihe ọbụla bụ ihe a na-eme eme. Even the Muslims, right from the Federal Capital Territory down to the state level, down to local government. Ma ndị omenani ahụ, kedu ihe na-eme ha na-eme ihe, ha kpọrọ ndị ụka tii, ha kpọta the religious leaders. Why not minus them if they are the problem? If they are the problem. Matthias, ndị ụka ị na-akọ ọnụ, ndị fada anyị ị na-afụ, weche investment, weche business investment, ebe a na-arụ ha ọrụ, and they have employee workers there. They are paying them pretty well. They are paying them handsomely well. Agwa gị mmadụ one si n'aka ndị fada ndị ụka were investment na-eri wee ma factory, were industry, were ma school, wechere ọtụtụ ihe dị iche iche. Si n'aka ndị fada ya eri nri. Agụwa ha, agbakọ nke gị gbakọ nke ha. Matthias, ese na Fada Mbaka soburu problem. N'ịṅụkata gị aja adoration, ṅụkata aja adoration, ṅụkata aja adoration, na prophetic card bụ scam, na Fada Mbaka so n'ihe na-eme bụ the problem. Matthias, sọsọ akwara afọ ị na-afụ, how many workers and how many staffs ka ọ dị ka ebe ahụ produce? Ajụjụ bụ ihe a na-ajụ gị. Ijiri ya mara how many staffs gụwa
ti n'ọrụ kedu ihe ndị ọrụ gị na-ekwu n'azụ maka gị Mathias amagasị ezigbote onye omenala Igbo amaghị na omenala Igbo ị na-eme isi n'ụzọ eziokwu na ọ bụ ụzọ eziokwu o doo m anya na ewu oge ịpụta n'ihe onyonyo mee ihe onyonyo kpọpụta manija gị onye si na manija gị si na ọsaf go gị for too long na ị chọrọ ịsatọlụ ya ịkpọọ ya ti n'ihe onyonyo tinye akaụntụ nọmba si tụwa ego ije esatọlụ manija gị na ihe i nyere ya bụ 1 million ene manija gị ọ dịka onye a na-eficha aka nri na-arụ mana Mathias ị na-eme omenala Igbo jụọ onwe gị ajụjụ Fada Mbaka ị na-ekwu okwu maka ya ịma how many managers sọsọ akwara afa produce ịma how many managers Wonderland produce ịma how many managers poultry Fada Mbaka produce ịma how many managers Fada Mbaka wee ọ na-akwụ ụgwọ and enwenube onye ọ chọrọ ịsatụlụ ọkpọpụta ha n'ihe onyonyo ọkpọpụta ha na efele mba ụwa ọkpọpụta ha na social media sisi bịa tụọlụ ha ego Fada Mbaka bụ an entrepreneur Fada Mbaka bụ a philanthropist ihe niile Fada Mbaka na-enyere aka ndị a na-eziga obodo oyibo for surgery for medical treatment for studies for ịga school bikonu enweghị ebe ịfụta afụ na ebe Fada Mbaka pụtara online na-ayọ ego ifunugo ebe Fada Mbaka pụtara online na-ayọ na ego Mathias ị na-eme omenala Igbo mana ewere onye ma njedebe na nkwụsị anị ndị ụmụ oji oge ha kpụrụ gị kpọchie ị na-eklem na igoro anị na ịkwụgo ụgwọ anị na anị bụ nke gị kewa anị rewa anị onye gị na ya nụrụ ọgụ ahụ ijechi ije a na Abuja nọta dakpuo isi na ịyawa ahụ isi ụtọ ahụ mechie ọnụ Mathias ị ga-aṅụ iyi tata na mmadụ niile ga-apụta today gbarụ gị aka ebe na-ewere onye ị na-anara ihe ya n'ike ma ọ na-eweghọ ndị iriri ihe ha n'ike ma ọ na-eweghọ ndị ịrụcharụ gị ọrụ ịgọnahụ ha iji ịkwụ ha ụgwọ wee 1 or 2 statistics sote so ha Mathias ị na-eme omenala Igbo ha many ndị Igbo youth ka ị mewuru employ ka industry since ị na-ekwu ihe a iyuzugo your influence generate ihe n'ala Igbo gọvanọ Anambra ebe ahụ ị nọ council or local government nearest local government ebe ị nọ ekwere recognize ya gị oge ifesi brother Jerome isi na ị na-agba ya akwụkwọ maka na okwu na ụmụ nwaanyị Enugu Ezike na-agba n'iro Mathias akwa ndị Enugu Ezike kpọọ gị sị gị na gị wepụ ọnụ na ha chọrọ ọnụ gị Mathias ma ihe ị na-eme ndị Nsụka local government ndị Igbo etiti local government ndị Enugu Ezike ewere onye na-adị proud of you ekwu maka gị wa Mathias ịma ndị Nsụka one Fada Mbaka na-enye nri ịma ndị Nsụka one Fada Mbaka zụrụ akwụkwọ ịma ndị Nsụka one Fada Mbaka na-akwụrụ ụgwọ ụlọ ịma ndị Nsụka one Fada Mbaka na-akwụ hospital bill ịma ndị Nsụka one Fada Mbaka mere employ si n'aka Fada Mbaka na-eriju afọ mana ị na-eme omenala bụ ụzọ eziokwu Mathias kedu ihe iji ayọrọ ego iji enyere ndị mmadụ aka ṅụọ iyi n'ụwa gaa na ego ahụ ị na-ayọta ị na-anọ online tinye akaụntụ nọmba ebe ọ bụ na iwewuru mind weta kpọta manija gị sisi tụọrọ ya ego oge Ebuka Obi gị na Ebuka Obi ha wee problem agba one of onye ososo gị egbe ọkwa o ruru oge a ga-discharge ya n'ụlọ ọgwụ Mathias ọkwa itinye akaụntụ nọmba ya wee ego onye omenala bụ ụzọ eziokwu ihe ọbụla bụ afịa ị na-azụ ọ bụ na uru adịghị ya ị naghị azụ ya fọdekin ị na-eklem na ị rụrụ cha na Ọnịcha iji etu ọnụ Mathias ọ bụ ụlọ indọstrị ka iji ya rụọ ọ bụgodị na ebe a na-eme plastik ka iji ya rụọ gbere ndị Igbo anyị kpọghị ebe ahụ ha arụwa ọrụ ị na-akwụ ha ụgwọ ọkwa ịma na ihe dị iche kara ịdị akara ikwetewego n'ihe ị na-eme mana selfish aim gị self-centeredness gị ebe ahụ ka ị gosiri onwe gị ihe ọbụla uru adịrị ide gana ya ebe ọbụla afịa ọbụla uru adịrọ ị naghị azụ ya ewe ndị mụ na ha na-emeche chalenji ha na-ekwu okwu Mathias na-agwa gị Mathias na-ewe stand ebe a na-ere moto Mathias ji wee na-ere tipa Mathias ji wee na-arụ tipa Mathias ji wee na-eme nke ọzọ
adogodi Maya Matthias na ụmụ ọrụ gị have something to say about you. Ha na-eziche ọnụ n'ihe na-ekwu okwu maka gị. Ha na-afụta gị as a troublemaker. Otu a ka iji threat, otu a ka iji threat soru ha. Enwere onye ahụ fọ. Matthias, ihe ị na-eme abụghị omenani. Ị na-eme omenani mana ị na-arụrụ aka. Sọ gị ma onwe gị. Ịma ka isi eme, mara omume ị na-eme na-adịrọ mma. Matthias, mgbe anyị furu ezigbo onye ndu na omenala Igbo anyị ga-ama. Ọ bụrụ gị ụwa. Matthias, ọ bụrụ gị. Ọkwa ị na-anị ihe anyị na-ekwu. Ndị niile ị na-agba mgba karịa gị. Ndị niile ị na-agba mgba na-eme ihe a na-afụ anya. Ndị niile ndị ụka niile ị na-agba mgba enwere ihe ga-emewu from now to next 30th generation ka efuwe azụ ha anya. Elijah Enugu ị na-akpụ n'ọnụ bụ Reverend Fada Ejike Mbaka. Ọnchịrị ụwa gị agwụ ịbịakwa ụwa ọzọ bịakwa ụwa 30 times. Ịma mmewu ihe Fada Mbaka meru. Matthias, since iji wee na-eme omenanị gị ahụ na-ekwu maka Fada Mbaka, echem na ewe mmụọ na a ga-abịa asị na abịara adoration na afọ ọzọ ndị mmadụ. Asị na aga be Matthias na ndị niile bịara adoration nọọsụ na be Matthias na ha fụga eziokwu n'ihe Matthias na-ekwu. Abịa Friday night enwere onye a ga-afụ na adoration. Ịma mmadụ onye Fada Mbaka na-akwụ ụgwọ na filling stations ya. Ịma mmadụ onye si n'aka Fada Mbaka na-eri nri. Ịma aja Fada Mbaka na-achụ. Ịma orphans a na-akwụrụ ụgwọ na a na-akwụrụ ụgwọ school. Ịma ndị arụ na-adịrọ a na-achịkwa ka ọ bụrụ na ime ihe ị na-eme echem na-abịa one of the Sunday. Ndị niile na Audi Adoras akwụrụ. Jiri picture gị wenye ya enu. Si dadị na ya ama nkwezi. Nọọsụ Matthias ka anyị ma. Matthias na ihe Matthias ga-ekwu bụ eziokwu maka gị. Mana ha na-achọ gị ka e gbuo gị nke taa nke echi. Mana ị na-eme omenala Igbo. Anyị adarụ aka n'ike esi n'imi. Ihe anyị chọọ bụ practicality. Unu wabụ ndị omenala. Going back to our roots. Si na ụka jiri ebe niile si rụọ ọrụ unu ụlọ ọgwụ. Eche m ndị gọọmenti wee okwu ahụ. Omenala Igbo bụ omenala Igbo. Oge gboo mkpa akwụkwọ ejikwa agwọ ọrịa. Ewekwe dibịa bụ ọgbọrọgwụ na mkpa akwụkwọ ka o ji agwọ ọrịa. Oge ahụ hospitals adịbekwe mana a na-agwọ ndị ọrịa. A na-agwọ ndị ahụ na-adị ike, a na-agwọ ndị ibi. A na-agwọ ndị afọ toru. A na-agwọ ndị ọkpụ ure. A na-agwọ ndị chiri ntị. A na-agwọ ndị isi. Ọrịa dị iche iche eji mkpa akwụkwọ agwụ ya. Ị na-achọ ịgwa m na onyinye amara abụ nke Chineke na-enye ndị Igbo n'ọgwụgwọ? Kedu ebe ndị mkpa akwụkwọ ọgwụ ọrịa ndị dibịa Igbo anyị nọ? Kedu ihe mere echem na ị chọrọ go back to the root? If you want to go back to the root, you go back to the root properly. You fish those people out. Ha ga-enye aka. Ndị ụka bụ problem ma hospital one ndị ụka rụgo n'obodo a. Annexation Hospital ọ bụrụ ndị ụka rụ ya. Mother of Christ ọ bụrụ ndị ụka rụ ya. Ọ ka anyị gụrụ onye ghara onye. Clinic Adoration Ministry ọ bụrụ onye ụka rụ ya. So what are you blabbering about? Aghọtara m ihe ị na-akọ. Clinic nke gị rụrụ. Gwanụ m onye ga-abata ebe a ghara anata ya ego. Mana I will bet you with my life that abute ndị mmadụ na Adoration Clinic. Ada na ndị mmadụ ego. A na-enye soft medication ewero ya na-anata ego. So ka ọ begodo ebe a onye omenala Igbo. Onye omenala Igbo. Onye ma ihe ọ na-eme na omenala.